Hello viewers, welcome to my channel, our Igbo channel. I am Mrs. Chukwudi Constance, a graduate of the University of Nigeria and Nsukka from the Department of Linguistics, Igbo and other Nigerian languages. I am a teacher by profession and I teach Igbo language. Our Igbo channel is a channel for the Igbo people, for those who love the Igbo people and their language. The UNESCO said that before 2050, that Igbo language is among the languages that will no longer be in use. Ndị Igbo, anyị ga-ahapụ n'asụsụ anyị ka ọ nwụọ. Anyị ga-ahapụ n'asụsụ anyị ka ọ nwụọ. Chetakwanụ na Igbo na-asị onye a gwara na ọ ga-anwe ehie eke ihe ọjọọ mere ya. Ọ bụrụ na anyị hapụ asụsụ anyị ka ọ nwụọ, ọ bụ ihe ọjọọ ihe mere anyị. Ị ga-ahụ ndị ọzọ, ndị Yoruba, ha na-asụ asụsụ ha. Ndị Hausa, ha na-asụ asụsụ ha. Ha hụ nwanne ha otu a, ha na-asụ asụsụ ha. Mana anyị bụ ndị Igbo, anyị hụ nwanne anyị asụgharị asụsụ Bekee. Ọ ka gị na-eme? Ọ ka ịgwa anyị na ịgụrụ akwụkwọ? Asụsụ Igbo bụ ihe Chukwu okike abịama ji chọọ anyị mma. Ọ bụ ihe o ji chọọ anyị mma. Mana n'Igbo na-asị onye a nara ihe o ji achọ mma ya arụ. Ọ bụrụ na asụsụ anyị nwụọ, kedụzi ihe ọzọ anyị nwere? Kedụzi ihe ọzọ anyị ji n'aka? Ọ pụtara na abụọ na anara ya asụsụ anyị, mma anyị arụọla. Ọ ya mere m ji sị, Ada Igbo channel ga-adị for those who want to learn Igbo language, because in Ada Igbo channel, learning of Igbo language will be simplified, so that those our brothers and sisters who never had the opportunity of learning our language will be able to learn it. They'll be able to learn our language. We can't fold our hands and allow our language to die. Maka na ndị Igbo na-asị, naanị osisi na-anụ na-asa a na-egbu ya akakwụrụ. Mmadụ dị ndụ aga anọ na-achọdị a na-aga igbu ya kakwụrụ ebe ahụ. Anyị agaghị anọ kụkọta aka nọrọ si asụsụ anyị nwụọ. Mbanụ. Ọ ya mere m ji sị ka Ada Igbo channel dịrị. In Ada Igbo channel, learning of Igbo language will be simplified, and from time to time we'll bring the different cultures of the Igbo people. Ka ndị mmadụ marakwa na Chukwu okike abịama gọziri ndị Igbo agọzi. Ọ gọziri anyị, were ihe dị iche iche were chọọ anyị mma. So in Ada Igbo channel, learning of Igbo language will be simplified for those who really want to learn. And you can contact Ada Igbo for your one-on-one Igbo language tutoring. Adị m available. Elekwana ihe ọzọ m na-arụ ọrụ ịkụzi asụsụ Igbo. Anọ m ya. Maka na asụsụ Igbo ga-adị. Asụsụ Igbo dị ụtọ. Asụsụ Igbo amaka. Igbo ga-adị. Ndị Igbo anyị ga-adị. Enwe ebe anyị na-aga anyị nọ ya. Igbo ga-adị. Ndị Igbo kwenu. Ụmụafọ Igbo asị m unu kwenu. Igbo kwezuonu. Ka ọ dịkwakwanụ ụbọchị ọzọ. Don't forget, subscribe to my channel, share and like. Ndewonu.